This message is brought to you by Concord, the various building design CBD Africa. We have constructive ideas. One with God is majority. Onye bịara kwari onye tọrọ ya ugwu emeghe mistake o kwesịrị ịbịa n'obi ma ọ bụ mmụọ ga-aga n'obi ya n'ihe o jiri nọrọ ebe ndị ọzọ bụ friends ọnwara ga awụ ụkọ ezigbo ọkpa aka ike na-abụ nkụtụrụ nke ọbụla ebe n'ibe ya ihe ọbụla wee defense ọgaranya ebe